Igbo, eziokwu bụ ilu. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na eziokwu bụ ilu. Ọwụ na ịchịghọta ihe m na-ekwu, achọ m ka nke a daa anya. Were ntị onye ọbụla gee ya, obebe uche chọrọ isi gee ya. Were ntị onye England, Rome, America gee nke o doro anya. Were godi asị tụọ ilu ma iwuru onye Igbo. Pọsụọ vidiyo were asị tụọ ilu lee ma ọ ga-aga. Tupu gaa emecha ya ka m akọwa onye nwụ. Biko aha m Nkwachukwu Ojiagbo. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m ezigbo onye Igbo. Biko ihe m ji na-akọwata ihe ụfọdụ ihe na-adịrị m mfe kwa ụbọchị bụ na anaghị m akọ akụkọ ndị ọcha. I nwere ike ihe Ojiọfọ n'ụzọ m agwa gị otu esi ihe Paul si, Silas si, Peter, John, James, Abraham, Isaac na Jacob ha ndị a ama m ndị ha village ha tere ezigbo aka. Ihe ga-anụ m n'ọnụ kwa ụbọchị wụ ihe nna m si. Ọ dị m oke mkpa maka nwere ihe a na-asasị ihe nna m gwara m. Anyị nwa n'onwe anyị atụrụ aka zụọ anyị. Nna nke asị ya atụkọta ya ọnụ. Onye mere masị ọ wụrụ na ị ga-eche were asị tụọ ile ị ga-ahụ na ọ ga-awụ ọkụ. Ọwụ eziokwu bụ ilu. Ihe niile ị ga-atụle ilu wụ eziokwu. Ọ isiokwu m n'ụbọchị nke taa. Ekelere m ọha nwa eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ kelere asị m ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Achọrọ m ka ị mara na ụwa ala ile na ndị kacha tụọ ilu mbụ mmadụ bụ ndị Igbo. Otu onye eze mgbe m gara Ikeji n'afọ a, eze mba ama onye ukwu na Idi Atọ, ọ sị m Nkwachukwu Ojiagbo Maazị, ya sị m Ojiọfọ nwa m Maazị, ya sị m na-ewepụ ụmụaka na nwunye anyị na ndị Igbo wu ilu ka ha ji na-ekwu okwu oge gboo. Na ụmụaka na ụmụ nwaanyị mere eji sụwa Igbo ka ha na-aghọta ihe ha na-ekwu mgbe ha nọ nso. Otu aka ndị Igbo si nọrọ. Ndị China ekipụghị sikriti karịa ndị Igbo, mana otu ihe mere anyị bụrụ o nwere mgbe ọ mara ma eruo. Onye Igbo hapụ akụkọ dịrị ya akọzi otu esi kwọ mkparala mmiri ya ekewa abụọ. Kọwazie otu a si kwọ mkpara agwọ agha agwọ lụọ agwọ. Otu mmadụ si gị ije n'elu mmiri hapụ akụkọ ilu anyị na-atụ ole achọpụta ihe anyị na-akpọ nzu. Anyị emewele nka na ụzụ tupu ndị ọcha abịa, science and technology. Ndị nna anyị ihe anyị na-eri ọha nwa chọpụtasịrị ya ma ugbu a ihe anyị kara akọ ma ugbu a wụ otu anyị ga-esi ga-eriwe ụwa ọma anyị mgbe anyị nwụchara. Waya onye kọrọ anyị akụkọ a na-eri ụwa ọma ya n'ụwa, ọ ga-adịrị Igbo la mma. O nwere ndị Igbo nọ n'ụwa na-eri ụwa ọma ha, obi kwuba na mmanya odogwu ha ma emega mara ihe ga-emere ma agụghala m odogwu bitasị onwe ihe mere mma akpa ogbo pile eji dị ime ugbo ebe opile ata salad na mmemme, ọ ga-adịrị gị la mma. Igbo mma mmanụ.